pụtakwano. Ụwa bụ ofu nje ofu mbịa ịbata n'ụwa just once afụbe mebe asị na ụwa nwere spare parts. Ka nna agwago asọ nwere anyị na-egwu ajọs kpọfee m na ụfọdụ ga-ebu ego like nne funugo mmadụ ga-anụ na-ajụ onwe njọ. Mmadụ ga-ebu ego na akpa na agụ a na-etitọli ọsị na ọ na-watch weight na wafọ ndị dịka nwa na-watch kwanụ height etuka m adịka m ogo so mana ọwụkwa maka ego maka ama m onwe ndị na-asị ego bekee nke anyị so na ịwọchị ga height gị ọwụ maka ego asị ka m gwa gị nke wee eziokwu ọwụ maka ego mana etoka m ogo so achọrọ m ka mma onwe ka m eme ịma na anyị nọ na national television and ndị na-agwa gị steady ịghọtago na o nwere ihe nka ala ikwu ibe anyị ịchịpụta ga okwu n'ilo ịghọtago na bọba ezigbo nwa Chineke son of Zion m bụkwa ịghọtago a son of Zion m bụ na nwa ga-adị ọsọ paakị ya ba ikunku ịghọtago na jos na nwa na mmụọ nsọ ya dịrị gị na mma nwa jos tinye chaja m n'isi ọkụ mana etoro m ogo ị ga-ekwute nke ahụ etoka m ogo Igbo radio show na Hot 93.3 FM nke a ka anyị na-asị gị wedonma ka isi dị taa ị na-alụkwa ọfụma ebe ị nọ maka ihe a wee ehihie ka anyị nọzi ugbu a so ama m na onye ọbụla nọzi n'ahịa onwe ihe dịka onwe onye nọ n'ụlọ na-ehi ụra maka get up yeah what are you still doing ego bekee one. Yes, Adigbo one ịchọ onye ọzọ chọọ ya enu chọọ ya ala. You will not see Makawum Sosananim Egigbo one. Yes, Adigbo one of Ngangigbo radio show na Hot 93.3 FM. Monasige well done sa ehihoma. Well done ma ehihoma. Kurubiri nguru maka na nya bịa gozo ta imego bịa nwere. Nna ya etinye gị ilu na nke ikpeazụ ebe ọ bụla ị na-ịmago ka o si adị na ma apụtakwazikwa alụ gị ka o si adị na Nganga Igbo radio show na-abịa na Hot 93.3 FM every Tuesday, Thursday, Saturday nwanne anyị na-ebulu ọrụ ebe ọbụla ka agwazie gị nwanne ọnwa ebe ọzọ efolo ụdị mmata anụ nwanne bee m n'igwe ka mụ akpọ ndị road safety ka ama ka o si adị na wafọ you a na-enwezi drivers license na bụ ofu ka ọ na-adị na enwegodi nke ọzọ Emmanuel photocopy oles ma ndị a na-emezi photocopy nwanne ọ na-aka nsị asị gị welcome nwanne gbada anya nke ọbụla ị na-eme abagokwa ọnwa mba just mụrụ anyị ghọtago ka ị na-agba mbọ just ị na-agba mbọ hapụ ị na-awọchị height ka ị na-agba mbọ hapụ ị na-awọchị mba wọchị height wọchịkwa height wait ka ewe ewu ka anyị nọ ime ya ugbu a ka anyị na-ede eme ya wụ anyị bata anyị nye gị ihe wu ihe nọ n'ọkụ na-asụ pụtụpụtụpụtụpụtụ na-asụ pụtụpụtụpụtụ na-asị na-emebe a ka ewe ewu nke izizi anyị mechie nke ahụ anyị abazie n'ihe anyị nwere ikwu maka ya taa ya wụ isiokwu anyị na gị na-akpa taa nke taa just chebiri anyị bụrụ oche gị n'ofu ebe kuru mmiri dosa ya n'elu tebụl maka ị ga na-agwụ mmiri nwụọ ya ọzọ ịnwụọ mmiri nwụọ ya ọzọ ga-ekwe n'isi si Nganga Igbo unu agaghị egbu m yes otu ahụ ka ọ ga-adị ka anyị baa na ka ewe sharp mana tupu anyị abaa na ka ewe maka ndị na-adị abụ apụtasị anyị kpọọ nọmba unu chee ka m kpọọ nọmba maka na ama m na nọmba ndị mmadụ bidogo bata ụwa n'ihe anyị na-eme masị gị na anyị nwee ekwentị nọmba anyị nwekwa ebe anyị nọ na WhatsApp anyị nọ na Facebook anyị nọ na Twitter anyị nọ na Instagram anyị nọ na TikTok ebe ọbụla anyị nọcha ebe ahụ nọmba anyị wụ 08182426591 08182426591 nke a wụ nke ị ga-eji nweta anyị ma ị chọọ ịkpọ anyị live and direct ma ọkwa na ịchọ ịbata na WhatsApp anyị based on na ịchọ etinyela anyị ozi na WhatsApp ịbanye na WhatsApp gị etinye nọmba anụnwa 07080051850 ka m butuo were nwayọ kpọọ ya biko mee ndo skuulu ndị anyị agbabazie m ọsọ na m na-emezi ihe ndị mgbu mụ ajọs ebutugo na aka wụọ gị steeti na just tinyela anyị alụ na 07080051850 nke anụ bụkwa maka WhatsApp message biko sọsọ edemede just messages onwekwa ihe dịka call ebe ahụ call wo 08182426591 ị ga-enwetakwa anyị na Facebook Nganga Igbo Twitter Instagram Nganga Igbo radio show ngwa sị ka anyị baa na ka ewe nke mbụ anyị nọrọ nke nọ n'ime ọkụ na-ekpo kutukutu na-asụ pụtụpụtụ asị na ndị bekee si na mba ka m ghara ikwu ya taa ama nke o si adị elu gị na-efi mana
ka m nkuzie ya otu a sị na change ya wụ the only constant thing in life. The only constant thing in life. Ndị ọzọ niile amakwa ma ọ dị constant mana change mgbanwe ga-adịrịrị onwe ike ị na-eme free ihe emetebe ịnekwa n'anya ụzọ ọzọ ma ọ ga-enwe isi. Nne na change bụ constant in life abụkwa mgbe ị were 1000 naira n'otu banye keke n'isi otu na-eche ka enye gị 950 naira. Nwanne change anwa ama mpụta ọkwa mkpọ gị ngwago just ihe dịka last 2 years or last year. O nwere ike nwe ụtọ ahụ mana this year adịghị m sure na in the morning n'isi ụtụtụ ga-emanụ just bulu keke ya pụta ilo ebe ị na-eje bụrụ 50 naira ịkpọ 1000 naira nye ndị gwara ya n'oge. Nwanne life ka nna agwago nluo junction that change ama ndị constant ebe ọ nwere ife ga-emegide ka ọ pụta ma change adịghị constant n'ọnụ n'ime moto lụwa ọlụ with the driver and conductor na-ebekwanụ na alụta change na change gị rituo na moto. Ọzọ wee mazi na ebe ị na-eje ọ dị gị mkpa chekizie na-eje ọrụ na ị ga-anọ n'ọfịs before 8 o'clock ị nọdụ ebe na junction ebe gị na ga-emanụ na drag 950 naira icheke sanction a ga-enye gị n'ọfịs enwere ike ọ bụrụ na onye a ga-ewepụ 5000 naira ma ọ bụrụ na ọ bịalụ n'oge icheke nwanne imelụ dị man salaka na ọkpọ gị ngwa gị onye ka nji Fada Christmas onwe onye na-eme ka gị nnọkọta mmel dị ya cheke ni ọfụma na onwe ihe anyị ga biko onwe ihe anyị ga na ime Lagos steeti anya maka change anyị kwugo okwu ya si na ọ dị only constant thing. Sọnsọ bebi m anasị na ọsọnsọ bebi onwe onye na-asị m kwadokwado anya ka esi ekwu sọnsọ bebi sọnsọ si ndị gọvanọs aka na-enyokwa ya enyo ọkwa ya aka na-enyo ya enyo ọ sị na ihe ịzaga pension ya ego na wee lụchaa alụ 4 years ka 8 years ka ị ga-alụ elụcha sị na ịlụghọzi gaa n'ọkwa naanị ego ụmụ ego ndị ahụ until the day the father lord will say come and party with me ịghọta mana sọnsọ bebi si na ọ dịka ha na ndị mega law na Lagos ka ha na-ene ihe anya ma ọ ga-enwekwa isi ọzọ osi m n'ọnụ nwanne based on ihe ikwu na-efi mwa jos nọdani bunye critical thinking oyibo adapụ m n'ọnụ again Chineke amana m emecha na-asụ ụdị okpokpo oyibo nwanne based on onye isi na Lagos steeti number 1 Ogandoga the main landlord na Lagos steeti ama baba yotago Samuelu yotago the guy man apụtago na wee pụtazie nke ikpeazụ a wee sị oha na ndị chibugo Lagos steeti na a ga-etinye ya anya na that matter emebu mgbe mbụ na onye chisi ya na-akwụkwọ ya ụgwọ ọnwa nke a oyibo na-akpọ pension o wee sị mba na ndị anụnwa na mgbe ha nọ na ha elijugo afọ nwoke a jos tiwa aka oyibo nsogbe nke ikpeazụ a sị na ndị chibulaghachi elijugo afọ na nke ha li mgbe ha nọ n'ọchịchị adịghị enough na ị na-apụzi kịta no more nothing for you no ị na-agazi ịma na ịgabagolo onwe ya ghọtago na and o buchego dị iwu na Lagos State House of Assembly ebe a na-etinye ọnụ na which means na ọ bụrụ na megidezie nabatazie dị iwu na amazie na ndị niile chibugo Lagos Steeti ma sọnsọ bebi ga-esokwa o mana asa ya adịghị okwukwa bụ steeti mkpọkwa gị ngwago because nke onye liko bụ na nwanne ilicha mgbe eche clear way na ilikwe na ga hapụnụ ka nwanne gị nwoke litu ọ ga-ahapụ ka nwanne gị nwaanyị litu ịma na ụfọdụ ga na-asị na pension kwesịrị ekwesị ma onye chibugo ma onye achị mana icheki ego na-akwụ ndị gọvanọs mgbe ha nọ n'ọchịchị their monthly salaries and biko ihe m achọghị ugbu a achọrọ m sitting allowance ịchọrọ sitting allowance achọkwa m talking allowance udo dị na efemele ya na-abụ na in fact achọrọ m blinking allowance nke ịchọsa ihe niile abịa dịchaghị mma yes moving of the fingers allowance ihe ọbụla niile zaga allowance achọrọ m ya dị ama mgbe m mechara sị na nweta ka ihe akpọga ya pension so ka m malite ugbu a nwetawezie dị allowances kwuo nke ịchọ mụ achọ trafigator allowance so na ya osi abụ onwe pinopino gafee nneba anya dị ghọtaga ọ dịrị izu mụ awụ ọnụ nwoke anọ m achọ pinopino so ihe m chọga awụ ihe m mekwu ugbu a sitting allowance
blinking allowance, moving of the fingers, allowance abunda, in fact, working allowance na-eweta ya. Ka we ihe nọ n'ihe anyị na-ekwu taa maka ka ewe. Mana ka anyị ka nọkwa na-ekwu nke a. Asị na onwe nke ọzọ mere, asị na what broke the camel's back. Nke kazi camel abatazie amanụ m. Mmadụ kpọọ gị sị gị bịa nwada ego bekee. Ka isi wee ego nyere gị nya ọ dịka oruru milimili. Gwazie m ka isi wee lie ego a ma pụtasị gị mana m ji ego a goro eye pencil m ka m tinye n'anya. Ka aka nọkwa na-eme nke ahụ sị ka m goro eyelash adịghị ama eyelash nke dị m n'anya agwụgwụ ka m ma enwe ike blinke. Nke a bụ ego ijos na-emezili onwe gị telemundi acting si na nọkwa n'elu nke ahụ wee goro earring kpọchere gị ihe a niile ọwụ na makeup ka m ji ego a wee mee biko ka ihe ga-awụ reaction gị ka m ji wee kwee nke a. Onwe ihe dara na mgbe gara aga a sị na ọ geeti ndị mmadụ mana nke a geeti ofu onye danda baby daa geeti. Ogefu ego nke nọ na ya na-ana ifi a nwa ya jos tielu gị aja na obi m ọ bụla egwuregwu egwuchago m aja na obi m na but based on state anọkwa Nigeria bụgo the full cinema movie. Nsị gị nọ n'ime Nigeria ka ị ga-afụ ka enwe si eburu ego n'ime Nigeria ka ị ga-afụ ebe snake na-eme ihe ọbụla ya na Nigeria ka ọ ya agba efu gaiman na oliche ego ọdọla obuyalịcha ụmụ nwa byroom 306 mgbe a ga-abịazi egbu ya ụgwọ ọ ga-abịa gwa ya onye isi lie dị ego nwanne fuzie the gaiman Nigeria wụ sinima na onwe ya the gaiman emebela onwe ya fenti na ayala but based on ihe asakwu now nwanne check godi ọfụma ka ga-esi kpọpụta gaiman si abịa gwa ya onye si wee spend there 2 billion naira. Bilibili kwa o. Na ego ajọsụ finance godi bụ nwafọ ụmụ ndị nọ na steeti full year. Nwanne ewere ego atinye alụ na Lagos now si ka emebe ụmụ nwoke obi ụtọ cheki enyi ya na nwanne ga-ebugide nwa 2020. Ewere ego asị ka emewe ụmụ nwaanyị obi ụtọ makeup ga-agwụgolu n'ahịa first. Efe agwụ chenji wardrobe. Nwanne ụdị ego abata every time. Biko ka ibu ihe ọzọ. Change wardrobe. Change makeup. Asa. Mana ewere ụdị ego abata na. Ebe niile a na-atọgbu azụ, ebe niile a na-ele barbecue, asịsị wele ya nyebe ha die. Nwanne efu na cheki enyi ya anọkọta na BP a na-alị mmadụ na ihe anyị ga-eme ewe ikwu maka ka nwaanyị nwee ike kpọga nwoke outing. Nke ma n'ime mmenwu na mmemme ya maka ihe a since iji malụ m imenu gị ya isi na enye nwoke ego ụmụ pinọpinọ ụmụ nwaanyị ego a ka ama ihe ga-eme ụmụ nwoke agwa gị na mbido na anyị nọ na national television mana ị na-eme m ka nna na-achịpụta ụkwụ gị na ihe ị chọrọ ịgwa ndị mmadụ ugbu a wụ na ma akpọbeghị gaa outing ngwado nwere ihe mma akpọga gị wụ ka ebe ị chọrọ ije open check achọrọ ije ama m ya na-akpịa mana ebe a na-agbatị akwara mgbe icheta aha ebe ahụ ebe a ka m chọrọ ebe a na-agbatịsị akwara icheta aha ya gwa anyị aha ya ma akpọga gị ebe ahụ. Nne nke ikpeazụ anyị nụkwara na gaiman si na ha ji 2 billion naira mba 2 point something na onwe ihe mmalị ya n'elu yotago based on decimal place value fraction na the gaiman si na ha ji the 2 billion naira wee kpee na Nigeria yotago wee yotuo n'igwe ka ha bikodo ododo gbatalụ Nigeria ọsọ enyemaka n'ihe gbasara Boko Haram ihe a ka eji ego Muajos na-eme imagine now n'ọ ga-adị na na mbulugo president ụmụ iyo anọkata na ụmụ iyo emelụ campaign ruo n'isi mmiri onye onye asị na o ji 2 billion onye onye asị si na o ji 2 billion wee kpee ekpere mụa ya eji 5 billion ya ka m na-asị gị na m chọrọ ịwụ pastor den mụa ya eji 5 billion wee mee anointing service maka enwetago ministry of ego so bute ya ebe ahụ o na-ekpele gị ekpele ihe ọbụla ị chọrọ ọ ga na-emezu ozugbo steeti ka nna hey
Hey, ka ewe na Hot 93.3 FM ka awụ Nganga Igbo radio show na-anụghị ihe nọ n'ọkụ na-asụ pụtọpụtọ na-asị na-emeba nke izizi wụ na anyị gwara gị na ị na-achọ ịba na ọchịchịrị Naijiria ọkachasị na ime Lagos a ndọrọndọrọ nke ọbụla esiri chọrọ ịwụ gọvanọ ma ihe ọbụla niile so n'ime ndọrọndọrọ nke nọ na Lagos ma kwa na-asị go do na ọka dị aka na-enegodo ya anya imeche nna hapụzi ihe niile zaga penshọn na ịghọtago anyị gwakwa gị na ogwe ndị ji bilibilibili wee kpee ekpere mana Naijiria adịgo mma ọkwa ya ọ ka na-adịkwa mma kpekwa na ọfụma kpekwa ọzọ nọ ihe anyị na-ekwu maka ya si kpega ekpere ka Naijiria na-aga ka anyị bịa anyị batazie anyị agwazi unu isiokwu anyị Nganga Igbo. Thomas kewe Nganga Igbo radio na Hot 93.3 FM kigegi ha and ego bekee Adigbo one of Africa ya na nwiyo n'ebe a si gị na m gwara gị na anyị ga-anwụrụ mmiri chi azụ anyị agwazie gị ihe nọ n'ọkụ ihe wisokwu anyị taa agwara m gị si gị kuru mmiri ṅụrụ si gị chebiri anyị si gị na oge erugo ngwa ke ihe wu ihe a mmega mkpọtụ ke ihe wu ihe anyị chọrọ ịkpa maka ya maka ifu m ka ndị ugbu a Adigbo 1 ya ego bekee ke ndị Igbo ji eme ọnụ ịchọ ịgbado nwaanyị oke ha sị na ịgbadogodi nwaanyị already oluzie mebe ihe nwaanyị a mega ọ dị gị mma gasị ka ị nụrụ nwaanyị a ka inye ya ihe gịnị wedding ring steeti ka ị ga-esi ọwụnọ ndị bekee asị propose mana anyị ma na ọtụtụ oge ụmụ nwoke na-eme gịnị ha pụta egbu ikpere ala were ihe a tinye nwaanyị a n'aka mana onwe nke anyị na-afụ ugbu a ọ dị ka tebụl echenjigo anyị na-afụzi ebe nwaanyị ga-apụta gbuo ikpere ala nwoke ewere ihe ring a tinye ya n'aka anyị na-ajụzi ọiwu clear state na nwanne ọiwu based on ihe ego jos bupụta na-efi ya watago mụ abịago na bupụtakwa ma something faculty don't quote your tongue just speak it the way you should speak it ka ndị jos bupụta na-efi ya na-eruzi ngodi watago na mpacheke na watago based on apụta ona mgbe ọbụla asị na nwaanyị nwoke chọọ ịjụ esi nwaanyị ya anụ m ọ na-eburugodi ụzọ sekpuru anyị ifuzie nke nwaanyị ọ na-eme ka ihe eletrik na-adọ n'alụ na mana mma jos na-eche ike na ghọtago na iwu bụ na nwoke ya esekpu anyị maka na ọ nwekwa one guy manụ mo ezigbote manụ nkwa by that way by otu nkwa Ọnịcha nyenwa bịakwa mee nke ya mgbe ọ mee nke ya based on 2 months ago the thing na-efesasị ya na-etrend ebe niile efu onye ọbụla na-akpa maka the thing anyị bịazi efuzie instead guy manụ ya esekpuzi anyị si the girl ị ga-anụ m ọ bụrụzie the girl sekpuzi anyị na-analụ the guy manụ ring ọ na-agbanye ya n'aka menụ na-asị ka ijezi ọ n'osi kwesị ekwesị onye ọbụla na-eti ọ bụrụ iwu bụ na nwoke ya esekpu anyị ọ bụrụ iwu anyị wee sizie ka anyị jụọ na-efi ya nwanne mpa based on onye isi wee fugodi na ma ngwa bụkwa asa ebe ọbụla ị nọ life na gị nwa bụ asa nwoke kwụrụ ọtọ nye gị dịrị ngị ga-anarị iwu bụ na nke nwoke ga-esekpu anyị ngwa bụ guy man iwu bụ na nwoke ga-esekpu anyị wee gbanye nwaanyị ring nwanne cheki godi ya na ife a ka anyị bụ wee bata n'ife ị ga-eme bụ itinyela anyị alụ na gwa anyị uche gị gwa anyị ka o si adịrụ mana nwunye osi ka enegodi ihe anya ọwụ kọlchọ ndị Igbo anyị ya ọwụ omenala ndị Igbo anyị maka ije na ebe agbaga nkwụ ịfụ ebe nwaanyị na-achọ di ya n'ala Igbo amakwa m ebe ọzọ di ga-anọ ofu ebe nwaanyị apara oburu this palm wine chọba di ya olukwa ebe di ya nọ osekpuru ala bunye di guy mmanya ya ka m si ghọta ya from that angle because ọtụtụ ihe na-eme n'ime Nigeria ọ dị m ka imported ka ọ wụcha ugbu a emega baby shower bridal shower festival shower
head shower leg shower ihe shawa niile ọnwụkwa na m sị na ọ dị njọ mana ka anyị negodo ya anyụ ịma na ọnwa mgbe this guy man na eke ka nsizi akpọzi okenye guy man hey mpa gbaalụ m ebe ọbụla ị na-aghọtago mpa nnukwu a na art film based on pet edochie nwe mgbe ọ pụtara wee rire reasoning ndị Naijiria na-asụ ka ezi ka nwoke a si ebunye ụdị uche a ọtago ọ pụtara wee sị ka nkwa otu onye n'osi wee kwuo na nwoke ọbụla sekpuru anị nwoke ọbụla hunata anụ wee nye nwunye renge na si chọọ the man nọmba 5 and 6 ye n'isi na boat nọmba 5 and 6 n'olu uzuru eluzu n'isi ọtago people na-asị ka eduzi nọ ka o si adị na ịchịkwa nọ ihe omenala dị nọ maka ndị mmadụ na-etinye ọnụ mgbe a na-ekwu na nwoke ekwesịrị isekpu anị na nwaanyị kwesịrị isekpu anị nabata dị na onye ọbụla uche onye adịghị ya njọ sa wee sị ka anyị buru ya bata ihe nwanne ya akpọ anyị gwa anyị ihe ngị nwache on the matter on 08182426591 08182426591 ọ wụrụ ịlụgo nwaanyị already ka isi wee nye the wedding ring ọwụ na ị ka na-achị na-anụ ka ị ga-eji nye the wedding ring ihe esekpula ala ka ị ga-anọ n'oche maybe outing ka nwunye oche ka m bunye ka m na-eje outing ịnọ na the table ga-eweta the ring si will you I do or I don't nwunye ka anyị na-echi ipik kọl anyị ka anyị gụpụtagodo ụfọdụ ihe ndị mmadụ kwuru maka anyị gwara gị na anyị nọ na Facebook gwa gị na anyị nọ na WhatsApp iche na ọsọsọ fon mba ma ịnweta anyị na 08182426591 ị ga-enwetakwa anyị na WhatsApp wiyo ka anyị gụpụta ihe ndị mmadụ zitere anyị na WhatsApp onye nke anụ ọ sị na ya bụ Joy ịghọtago na yanwa wee na-erizi ndị mata Joy baby wee na-asị nọọ nwoke kwesịrị isekpuru anị wee nalụ nwaanyị wee nye nwaanyị ring maka na ọ na-ayọ ya ayọ ka ọ nụọ ya na ịma na-ayọ mmadụ ka ọ nụọ gị kwụrụ ọtọ ngwanụ ka anyị na onye akpa bifo anyị achị azụ to WhatsApp ehihie ọma mpa onye kpọrọ ee dadi mmụọ nsọ onye nkụ n'enu ụwa mpa ya eyi mpa mụa na-ekwucha alụ gị ịgbagbagba m nwa jọsụ gbanyela 2800 na tutututututututu anyị na-ekwu from VI ayi ọga anyị ka o si adị na ke maka ndị VI na ajọs nọrọ ọga anyị nugo nwaanyị amekwa m nwaanyị mana o nwee enyi ji ka gasị na aka ji gị anyị eji nke a for sure ngwanụ ngwa tinyezi ọnụ ihe anyị nwere n'elu tebụl anyị taa nke eziokwu ya enweghị mpa nke eziokwu ya mmemme nkwu ya nya isekpu anyị maka gịnịzi menwere m ya ka ị maka ihe ọzọ omenala anyị ọ sị na ọ bụrụ omenala anyị ọ bụrụ omenala anyị dị ya ee nke nna anyị ukwu data m na onye ọbụla dị ahụ mpa ngwa ihe mere ya bụ na nọ na nsịkịta ka igbuwala ya onye ị ga-esi wee mee ọma mbụzi sọpraịz nyelu nwa ọma gị ahụ ịghọtago na aka m isi ka ị ga-esi wee mee nke gị mana ọ bụkwa na eche ịgwa anyị ka ị ga-esi mee nke gị ka isi akwado nwekwa ike igbuwala anyị steeti ọ bụrụ iwu onye esekpuru aha bifo nwaanyị anụ anyị ya ka ntị ngwa nwede hello ọga anyị daalụrị nna ya anụgo nke ikwu nwanne anyị si na ọbụla kọlcha anyị na ọ kwetara na nwoke ọbụla na-eme ya nwanne na-ebula onye kọlchọ na-ebu foreigner. You're not for the culture. You a foreigner. According to anyị ehihie ọma adịgbo ehihie ọma nwoke ọma na ka eji mere nwiyo that month good afternoon sir n'enu na ọkwa ndị ọsụ nọdụ na mpempe isi na-ajụ m oyi Isaac si fi ya akpọ Isaac ka o si adịda wee na mpa na Isaac ọgịnwa kpọrọ anyị ugbu a ọgịnwa kpọcha anyị ugbu a Isaac ọzọ dị ife okay ngwa gaa n'iru based on ihe unu na-ekwu na mụ anụgo nwaanyị okay so
for the first time for nwunye m based on engagement ihe a ebe m ga-aka m just bupụta engagement ring nye ya o na-ekwe ihe na-aga anọ m chọkwa ịnụ ya anọ so ya nwa based on ọ nabatazikwe the thing wadago And isekpuru ala when you are the ring. mba esekwu m na ka ị gaghị esi sekpuru ana Okay. based on sekpuru ala nye ya maka why O nwere njọ ndị na ya na wee ka ọwụ na love. love ruwe nka Okay. but the time is tradition before the wedding day ka nwunye ya nwa enyere mmanya ọ bịa chọwazie m nwa ọ ya nwa sekpuru ala nye m nwa mmanya mụ nwa nwezede mmanya that day. Chai. Love is sweet. Love ga-atọgbukwa m mpa. Akwatọrọ bụ ụtọ ọtọgbuo m. based on nwafọ. Based on culture ya. Hey, daddy. Ịghọtago n'nsogbu adịrọ na nwanne ka otu. Nwanne onwe dị na mpanado mma. Ọga Isaac. Daalụ nwanne. Nganga Igbo radio show na Hot 93.3 FM. Nwanne ọbụla ugbu a ka ị gbanyere redio gị ihe anyị ka nọkwa na ya bụ mgbanwe ji ajụ gị ka ihe ngị nwalụ bezdo na okwu anyị bụ ebe na-efi anyị agbagokwago na ndị mmadụ na-ajụ ajụjụ ọ iwu bụ na nwoke ga-esekpu anyị wee mee proposal nna anyị wee na-ajụ gị ka ife iche maka dị okwu ndị kpọgo na-ekwugokwa mba na ọ bụzi culture na ọ bụzi foreign nna chekie ya na just iburukwa your own state itinye alụ ka mma ka o si adị. Hello mpa. Ee, onye isi odogwu yoli ụmụasa ị na-etekasịkwa marụ na-eyi ya ee ọkwa ngo a bụ power bank ụmụasa transfer pin ụmụasa na-eme na onwekwa ka nsi nọdụ mmajosu na igodi gọọmenti haus nke ikpeazụ a ka mma na ya achọbalụ m penshọn nke m udo ga-adị mpa udo dị mpa nnọọ Asa bekee. Anọ m ya o. Ego oyibo. One and only. After me is me. Adigbo one. Sonanimo. We can't shout. Kekwanu ka ime. Udo ka anyị na-ekpe maka ya ka ọ na-achị every now and then. Ka ebe isi akpa anyị. Ọ Nicholas na-akpọ. Esi m Alaba International akpọ na. Ọ Nicholas na-akpọ. N'ike ọkwa iji nwaanyị. N'ọkwa nwaanyị o. Azụ ka tinye n'ọnụ ihe na-ekwu. Ngwa gaanụ n'iru. Alụbe nwaanyị based on nna afụkwa ebe a na-eme ya ọ dịka ọsọ mana m nwa ka anyị ka tupu obele nwa na ị ka wụ obele nwa ya ị ka nọ primary school ya ka iji awọrọ ụmụ nwa ya ka iji awọrọ ụmụasa Niko ngwa kwere onwe gị eziokwu kwere onwe gị eziokwu Niko hey anyị na-atụ otu esi emekwa ka anyị na-agakwa ebe a na-eme ya ọ so nke m na-afụkwa ụta esi eme ọrụkwa na ebe a na-eme dịka ha chọrọ ịgba nkwụ nwaanyị ihe ọzọ nduzikwa chai Niko sorry o biko ọkwa netwọk sikwa anyị n'aka 08182426591 ka anyị gụpụta ụmụ edemede anyị nwekwa n'ime WhatsApp tupu anyị aga n'iru with calls. Ọ dị mma onye nke anụnwa Josu nwanne bunye anyị uche n'efi ọ sị na afịa bụ James na ya si bari ga-akpọ wee na-ezite ozi sorry maka ozi ka ozite ọ wee sị na kịta anụnwa na ya anụgo nwaanyị mana ya mere ụdị ihe anwụ chaa sekpuru ala wee nye nwaanyị eri ya esekpuru anyị tupu nye wee nye nwaanyị ndị na ya eme mmenwukwu ya onye n'aka James si wee bunyekwa uche n'efi a ọ sị na ya emenwuru ya nna onwezikwa ya ga-emenwu ya n'elu ụwa hey ngwa ka ntinyekwu alụ onye nke anụnwa zitere ozi ọ sị na afọ ya bụ Emeka o wee sị o n'isekpu anyị na onwekwa ihe ọjọọ nyafụ n'ime ya na n'isekpu anyị abụrụ na nwoke na-ekwu eziokwu ma ọ na-asị asị na nwoke sekpugodo anyị o sekpuru anyị na marriage ga-emebi na nke ga-adịkwanụ mma ga-adị mma nke a bụ uche emi ijos bunye anyị n'efi a nwanne zitebela anyị ozi hello mọmị gị ehihie ọma nwaanyị ọma nwaanyị ọma mọmị nwe iyo
ehihie ọma kekwanụ nwaanyị ọma Adị mma, oke kunu mere. anyị dị mma Okay. Ọlụ m achịcha aja akpọ. Ọlụ ụmụ. Hey, poto nwa m Chineke. Nwa ofu ụbọchị m etinyeliri ilu na aja ka anyị potoli ụwa. Ka isi wee fịa. Ọ ife dị mma na. Ọ dị mma nne. Nnọọ nne. Gaa n'ilu. Ife nwere ikwu na dị okwu esekpụrụ ana esekpụ ana. Ọkwa n'iji isekpụ ana ọnwụ na-adị ịga anyị. Ọnwụ ka ajọ will you marry me ekwe ejelu nwanne ife ọnwa na anụ. Ma nsekpara ma nke nwoke ma nke nwaanyị ma aka isekpara hapụ n'isekpụ ana. Si nke ahụ nwere ihe ọ matara kwa ya. So ndị aja akịta enidi ọma isekpụ ana. Ọ jụrụ gị ajụjụ. Nwaanyị niile isekpụ ana. Okay, nwaanyị niile isekpụ ana. Otu special treatment. Mgbe ịbịakwazi kịta anụ a na-akọntradikt kwa onwe go. Mbanụ na ọ na-agwa gị na options dị. No, choose your choice. Ọkwa ya nne. Nsogbu adị ọnwụzie ka o si dị. Nkwadosi onansi akwado na mụ etinye alụ n'aja ka mma. Don't worry, anyị na-abịa ụbọchị mgba akwụ gị. Ọmụ a ga-anọ n'iru na-asị m iyo lead us, let us go there. Daalụ nwaanyị ọma. Yes, nwunye ọ ga-esekpụrụ ala ụbọchị nke ya. N'aja. Ebe ị ga-anọ sekpụrụ ala Ọja junction. Ya na-eme adịrịzi n'elu ụwa. In fact, it's important. I dey tell you. It's important. Ọ ka anyị bulukwa oku asa. Ka anyị bulukwa ofu oku. Then ga-agụpụtakwa nke nọ na WhatsApp. Gwakwa dị nọmba ọzọ. Hello, ehihie ọma. Ehihie ọma nwoke ọma. Nke a dị ka Chibuike. Wiyo. Eliwe agwụ atakata abụọ nwanne ibugodi T Junction. Ị na-ekwutosi. Mpọnwakwa na ife ọzọ dị na-eme na ọkwa ka trafiki na-aga aga. Na-ekwutosi. Onye isi ndị Latin maka mbụ nke ikpeazụ a nwanne ebe ọbụla kpochiri akpochi ntinye alụ dị mụ akọmand godi enwe free flow ozugbo. Chem bịa na Wiyo. Aba m chidere Chimada bakpọ. Ndị Alaba na-etinyekwa alụ na-efi a nwanne nwekwa ka o si adịda awe na-azụkwa. Na everywhere just pass n'ogbe. Mụ ajọs owele onwe ka o si dị na mụ abịa gbapa elu ndị Alaba 42 inches television na full HD nwanne ọ na-ele godi. Ntụrọsịrị gị na. Onye maka o si adị na mpa. Ngwa tinye ọnụ n'okwu nna. Ike m bụkwa na erubeghị oge ịlụ m anyị ka ụmụazị ihe a m na-abụkwa ihe a m na-afụ a na-ese gbalọkwa n'ime televu ka a na-afụ ya afọ be ya n'ime televu ka a na-afụ ya na real so based on Nollywood series ka ha na-art. I swear. Ya mana ngị nwa na isi na itolube mana m makwa na ị na-awọli onwe go maka na itolube mana ị na-eme ihe ị na-eli ihe ndị tolugo onu na-eli mana na asịsị na itolugo ihe eme ya. But that time go the but amabe now all depend. Ngwala do mma nna no do mma mpa. You. Mpa daalụ. Oya na. Daalụ. Nganga Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne ka ntị ego alụ na WhatsApp nke ikpeazụ anwe pinopino zitere ozi ya ka o ji wee dịlụ m important nwanne nke a sị na ya bụ Cynthia na ya si Satellite Town ezite ozi Cynthia baby o wee sị na nwoke isekpu anị na-egosi na nwoke ahụ dị umeala na the humility nke ahụ metụ na ọkpụkpụ ọ sịkwazi Cynthia gakwa n'ilu wee kwuo na nwoke sekpuru anyị na ọ na-egosi na ọ nwere nsọpụrụ n'ebe nwaanyị nọ na o gosi na ọ fụrụ ya n'anya ndị n'one ahụ ka ịfụnanya ahụ ga-esi na-aga n'iru forever and ever. Mami Cynthia nwanne ịkpọfego m na-eyifi a makwa nke o si adịzi nke ikpeazụ mana ọ nwere na oge niile ka mmadụ ji na-amụta ihe amụtago m nke ọhụrụ taa n'aka Cynthia ọkwa ya n'aka Cynthia. Ehihie ọma. Ehihie ọma. Maazị Onyeme. Kee ka ndị Ikodu dị taa maazị? Udo, anyị nọ mma nnọọ. Okay. Wuyo. Buying and selling onye isi. Wuyo. Customer care 247.
onye nwanyị nọnyere gị nọnyekwazi elu gị n'ime ụka mgbede mpa ajụjụ ogologo kwadoro ka m gụrụ life na ego bekee. Yes, sir. Udo dọrọ unu. Ise. Ihe m chọrọ iti ọnụ na nke isekpu ana bikos mụ emego m ihe. Isi na imego gịnị? Oge m gbara nkwụ nwaanyị nwunye m sekpuru ana maka ọ bụ ịkwanye nke a proposal ka anyị kwuga maka ya mgbe ị ga-asị will you before ga gbawa nkwụ mgbe anyị nọ na-enye ya ring na-eme ihe niile na-asị will you marry me ga-esekpụrụ ala wee nye ya dị ring. Nke a abụọkwa ya ụbọchị m nyekwara ering ka m gwakwazi nke bụ eziokwu ụbọchị m nyere ering ya kwụkwara m ọtọ enyere m ya nwajiri eti ya were aka ya tie n'aka ya ọ gbasawara m. Na gbasaghị anụkwa nke ọhụrụ na gbasaghị mana biko wait be coming down. Isi na ọ gbasaghị gị mana ị nọ na-asịcha ya I love you oluzie na mgbe ị enye ya ring gị sizie na ọ gbasaghị gị ma ọkwa ọtọ ma ọdịnala gosi masị gị na owe na the ring is not your concern. Ọ bụ ịsa alụ ịmụ ụlọ ka anyị nọ a gacha ajụ m ebe unu ụlọ wee nye maazị onye ma o calm down ọsọ gị gbaga ọsọ dị too fast. Ihe m nọ na-ajụ gị ewu isiri this lady I love you mana ugbu a ga-apụta sị na mgbe inyi ga dị ring chọọ dị ịma ọ chọrọ ịdị n'ala ọ chọrọ ịkwụ ọtọ o si chọọ iji wenata the ring is not your concern. Just nara the ring ka anyị gaa lụwa onwe anyị finish ọkwa ya. Mana ọ bụ okwe ya mere na ya n'ọkwa ijikwa n'udo onweghị nke esemokwu. That means it doesn't concern you. Nsogbu adịrọ nke ka mkpa wụ n'unu nwa bi n'udo ka esi na the ring it doesn't matter. Okwukwe ya ọzọ ọ gbasa gị biko nwee meseji anyị ka nwee na WhatsApp. Nwanne tupu anyị gaa na meseji maka ọtụtụ ndị mmadụ na-ajụ ka ihe a na-akpata ata nwanne ihe anyị na-akpata ata bụ na anyị na-ajụ ọ bụ iwu bụ na nwoke ga-ebugodo ụzọ gbugodo ikpere na-abọ naanị chinye ụfọdụ ga-asịkwa chinye aka nwoke ebugodo ụzọ gbuo ikpere na-abọ naanị tupu ọsị nwaanyị ịghọtago na mana nke sogodi bụ na nwoke ya esekpu anyị tupu ọsị nwaanyị I want to marry you onye aka anyị na-akpa n'efia so ọ bụ na ị ga-emenwuli ya ma ọ bụ na imeli ya mgbe nke go ịkpọkwa anyị gwa anyị na 08182426591. Hello mpa. Brother. Nah, daddy just bulukwa mkpofe batalụ m n'efia nke ịtụzi m broda na mụ atụzie gị my uncle na ka ị ga-emezi ọkwa ịgbalịba mba adịghị m alụ na nke ọkwa ikwetego na nke ikpeazụ mpọ na ibugodi na ibulu tozuo ịnọ n'ofe akwụ mmiri ọkụ asụrụbelu m garị anyị bugodo ụzọ anyị afọ ilu ofe gị na afọ ilu ofe gị anyị wee mewezi elu gị dị garị na ịmazi ka o si adị mpa ya na-ese okwu gbagba ndị aka ya na-akọ sef ndị kpọrụlụ ọkụ mụ amana ịnọ ọnlaịn so mụ aka ha lagodi sef mpa isi jugodo igi na-efi a na ihe niile na-abụ ebe fanụ ga-ekugo laịf ka m na-agwago mkpọkwa gị ngwago isi gị juru eju na-efi a mana ị malụ ụkwa ihe njem mere ana m n'iyi enwekwanụ m gen uru mana ya anyị na-akpa na iwu bụ na nwoke ya esekpu anyị bifo ọsị nwaanyị na nchọ ya na just tinye ọnụ na dị okwu ịghọtago mba na nwoke sekpụrụ anyị nwaanyị na ọlaik na ọ chọrọ enyi ya nọmasị na ọ ịma ibuzi ọtọ ebe anyị jizi ya wee bie ya alụla anyị nwanne ka gbuo ọrụ a ka odo onye ọbụla ya nwanne onye ọbụla gbara ọgwụ ya nwụọ ma nwoke ma nwaanyị ọtọgị mmadụ raịtị mee ya ahụ ịchọzi ime ya alụ anyị na-eyipụ afọ ime ya alụ anyị ọ bụla ma ịchọzi onye ịfụnanya onye mpa hello mpa ịkaligo m hoo ha mfu ekali m nna ama m na-ekwunyelu gị ịkaligo m hoo asabiko ka anyị gụrụ ozi nke anụ onye nke a zitere anyị ozi Momichi from Iba Momichi jos zite ozi na o wee tie ehihie ọma ụmụ ọma Igbo daalụrị nne Momichi ọsị nwoke isekpu ala enwekwa ihe ọjọọ nọ na ya ihe ndị a bụ ịhụnanya
ihe dị ka ịkpa ihe dị mkpa bụ ịhụnanya ijikọ ha ọnụ ma emechaa. Mọmichi daalụ Mọmichi mana ọnwa assignment nye ego agbanyeghị gị laịsensị ịchọ ọrụ m Mọmichi ya ọzọ. Ọkwa Mọmichi akwa gị nkwa na ọnya ka m gbanyere laịsensị ahụ na customized license. Mọmichi ya dịgị dị nnọọ lucky. I'm telling you na o nwetara brand new nke a cha like brand new ka o nwetara gị isi gị nọdụ ya ihe dịgodi gị n'isi sef. Ihe dị ya n'isi bụ crude oil. Asị ka edewe dictionary. Crude oil dị ya n'isi. Ngwa 08182426591 ka ụkwa akara ekwentị anyị ha ahụ nga gị go radio show na Hot 93.3 FM. Ihe ọbụla ị na-eme na mpaghara Lagos bute ya ebe a ka ọnụ gị dị ịmago na ihe niile anyị mega ebe awụ maka ndị Igbo anyị nọ na Lagos na ebe ọzọ niile nọ na mpaghara Lagos. So bute ya ahịa ka ezuga bute ya nwaanyị ka ị chọrọ ịlụ ihe ọbụla ị chọrọ ime n'ime Lagos ịchọ ka etere gị nkụ ya bute ya ebe a na nganga Igbo ga-eme gị ọfụma. Okay 08182426591 ka ụkwa akara ekwentị anyị ha anyị na-akpata awụ ọwa iwu na nwoke ya esekpụrụ ala wee jụọ nwaanyị ị ga-alụ m tinye ya ring n'ime aka sị ya ị ga-alụ m ọwa iwu na nwoke ya esekpụrụ ala ha ịkwaga taa. Ụfọdụ ndị mmadụ ekwugo ndị nwe ndị si na gbasa ha otu chọọ weda the ring is not my concern. Asị ma na ọtụtụ ndị mmadụ na-ekwu ka onye kacha m wee esi wee gbanyere mmadụ ring. Wee chetawa ngel my guy man jos tinye ring na mmanya ya my girl jos nwụọ ihe niile nwụrụ ma ring ya. Don't say that again. My guy wee sị ya ndị makwa n'inwugo ring chọrọ inye gị wedding plan anyị. Ọ dị o nwere ndị na-etinye n'ime nri ekpọ gị ebe just put it gị na-eri nri a na-eri nri a tabi ya n'ime ọnụ wepụta ya. Itinye n'ihe ọbụla na-aba n'ọnụ adịrọ mma mma agwa gị eziokwu. Nwere na-etinye n'ime keeki na keeki ọ dịrọ mma ọ dị ya just no ring like that. Nke ikpeazụ o nwere ezitela ozi ya ndị ozi ya o nwere ebe ọ metụtara aka na mmụọ just chọọ egbu ọha steeti. Ọ sị na ya bụ Rafael na ya na-ezite ozi o wee sị n'isekpu anyị na ekweta na omenala ndị be anyị nọ ndị ọcha bụ ihe na-eme one ahụ mana ndị be anyị na-akọpụ ihe niile ndị ọcha na-eme na ọ na-enye anyị nsogbu na ka anyị nachi ya na omenala anyị na-esekpu anyị mana omenala anyị mana nke omenala anyị ịgwa gị nke wee eziokwu ndị Igbo anyị ndị Igbo anaghị emedi ihe pre-wedding ihe na ka apụta chọwarị nke bushu grass ka ha ji eme ya data mbanụ apụtasị gị were ring ịchọ arịa niile wa boroboro ka anyị mega enwe ihe dịka ịchọ ịlụ nwaanyị mgbe ndị Igbo si eme ịchọ ịlụ nwaanyị chọta nwaanyị masị gị ga-aga anụ ibe the person si achọrọ m ịlụ onye a ga-alụ onwe ihe dịka ị ga-aga chọwa ring first mewe engagement from engagement mana ka anyị si wee kọpịrị ihe ugbu a onweghịzi nke ọbụla ịchọrọ ime ịchọrọ ịkwụ ọtọ ịchọrọ nke ka isi chọọ iji wee merie the thing is your concern ma ọwụ nke ofu onye n'ime ndị kpọ anya akpọ otu ọbụla ke ka mkpawụ na love nọ n'ime ihe emega udo nọ n'ime ihe emega peace of mind nọ n'ime ihe emega mana one man's meat is another man's poison. Ụmụ nwaanyị gasị gị ma iri ho n'elu Mountain Jericho gaa na ebe ahụ gwa ụwa dum na ịchọ ịlụ ha with that wedding ring nna hapụ mana ọ nwekwa ndị iwu na-enyego ha this wedding ring na mall awụsie ha n'ala ụwa aka ndị mmadụ n'ala up and down. Ndị enyego ring sekpuru a na-enye ya mata ha ka dị engaged 12 years after na Lord of the Ring. Lord of the Ring, Queen of the Ring. Ọ bụkwa na esekpu a na-enye gị bụ na iwu inigo ọ bụkwa na iwu inigo Champions League Martins nwekwa ike ime leta ewetago na so nwekwa ndị na-emechekwa after Lord of the Ring alụkwa ha ọkwema ya mere m ji esi na one man's meat is another man. Onwere ga-apụta nye gị ring lawa obodo oyibo ga-eyiri ring na-agagharị ọkwa efugo ebe ụmụ nwaanyị na-eyi ring ọ dị ka mba no they have achieved the whole world dịka aka ga-adị taa have you get me electric onwe one woman kụziri anyị na school based on mgbe mụ ajọkwa mahadum daa ihe by Unizik by ọkakwa pụtago nwaanyị ajọ so ozugbo enyere ya ring engagement ring ahụ
anti batazie na klaasị no burugodo akara ngị izi a mmadụ na adịtaghị ọmadụ nke a na-enu bọọdụ ka ọ gbapụdo nwaanyị ọma na-enyegokwu ya ringo. Onwe nke mfu nke awụ n'obodo oyibo ka o mee nwoke ma edetigo nwa agbọghọ 12 years and counting. Onwe ka o si eme alụ ka ọ chọọ ịlụ nwaanyị a, nwaanyị eburukwe dị ring yite wedding gown kpọta pastọ jee ebe nwoke alụgo ọlụ si m na tata anyị ga-eme ihe niile dị n'ime ọnụ na ị ga-anụ m ka ị gaghị anụ m emechie nwoke ekwe wee nọ ya so ị nọ na-eme Lord of Ring kpọga ma dị nwoke ekweghọ go and marry the man. Biko nganga Igbo radio show na 103.3 FM bụ ihe ị na-ege ntị ande oge anyị asịgo anyị ka abịa bụzi akpa anyị lawazie ihe anyị mega ugbu a wo bye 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 see you anyị ga-afụ gị na Saturday mgbe anyị ga-ewetekwere gị ihe ọzọ ga-enye gị obi aṅụrị tupu mgbe ahụ chetakwa ịnọ ọfụma butekwa ozu maka ọ dị mkpa ha Disemba ka anyị baga ihe a tupu mgbe ahụ ego bekee wa ha nke m ịkpọ mmadụ Igwe one of Africa nwanne m nwoke nwanne m nwaanyị ịka dị right ka chifono nwanne n'aka nke m onwe iyo nganga radio show nwanne biko na ofu ayọ ka nka na-ayọkwa anyị na-ayọsi anyị ike anyị na-emego obi ụtọ nwanne cheki ịnụ ya ọfụma na ka ọ ga-esi dịzi apụtazi ofu ụbọchị ọkwa nwaanyị na-eche ka nganga bịa sizie gị na nganga ama mbịa based on na ya agbanyenwuzi fuel na moto na-ebu anyị o nwere ka ọ dị na mpa na ka iji asị gị ọnwa afọ ị na-ele ma ọ bụ ihe ị na-eme just butie ebe a nwa ka anyị na-etikwa dị mkpu ịghọtago na onye kene sọnị ekene ya aka nni kụọ aka ekpe akụọ aka nni nwanne anyị na-emekọ ya ọ na-efu na omenala na asụsụ Igbo na ihe gbasara mụ na gị ga na-agbasa na Lagos na ọmkpọ gị ngwa gị n'otu aka ahụ kwazi onwe ka obodo town union si eme meeting na Lagos ibutela anyị ahịa ya eme the announcement na ihe ọbụla ịchọ nna ya anọgoghị agwa nga na ihe mbata nke ikpeazụ a bụ ngwunye ekpochirigo m n'obodo wee na-asị gị onye afọ taa ka afọ ya echiche bilizie ya on Saturday nwanne anyị ga-etinyekwa alụ ọzọ nwa iyo na-asị gị ka emesịa Nganga Igbo. Sọ pụtakwanu.